UGWUMBA. Adịmma anyị nwa bụ ndị ime obi anyị na-asị Peter Obi Okwute ndị Igbo happy birthday na ịgba na 16 na afọ 5 wee na-asị aliloya na Chineke eme na nkeka wee na-ekpere ekpere ogologo ndụ na arụ isi ike onye go ihe akụ na ihe enwe ọnya chebezie na aka ndị iro chebeghị n'aka ndị mgbasị na ndị ngwongwo na ngwongwo juru Nigeria taa ihe mere ebe isi anyị mamịrị ya Chukwu gọzie n'aha Jesus Christ bụ onye nwe anyị amen. N'ụbọchị tata anyị chọrọ itigibanye anya n'ihe gbasara nwanne anyị nwoke maka na izu gara aga abalị ole ma ole gara aga dịka ọ na-eme birthday ka ọtụtụ ndị mmadụ nọ na-ekwu ọ bụrụ na ị na-anya onye dịka Isaac Fayose bụ onye anyị maara na o so akwado Peter Obi n'ụdị kara aka kamgbe 2023 na-enweta ha afọ na-enweta ha kọbọ enwere ihe ọ pụtara bịa kwuo emechakwa afụkwa vidio ofu nwanne anyị nwoke ọzọ onye si mpaghara Bendel steeti ya bụ Edo steeti ugbu a na-ekwukwa ofu ihe ahụ. Ihe a niile bụ ihe a Peter Obi kwuonyara na mbụ si na we know they give shishi. Ọ dịzị m ka ga-asị na ndị mmadụ atụkọta anya ọ bụrụ na inye ha n'ishishi nyewe tọrọ ọ bụrụ na inye ha tọrọ ma na-etu a ga-esi na-eme ihe ọzọ n'iji wee na-eti ndị na-esoghi aka n'obi maka na ọ bụrụ na Jizọs mechara ihe ọrụ ebube na ọrụ ịrịba ama niile o mere ọ tinyeghị ya ịzụ nri mara na nsogbu karị dị ya ka anyị chọrọ ineba anya n'ụbọchị tata. Ọ dị ka gasị na ụfọdụ ndị na-esozi Peter Obi bidoro tamunwe dịka ndị na-eso Jizọs mgbe ahụ kwere mgbe o ruru ha bido tamunwe ha niile ụfọdụ gbacharịa ọsọsọ abụchi ka anyị mara ndị na-eso ụzọ Peter Obi ụfọdụ n'ime ha ọ chọziri ịna Ben Johnson ebezike onye otu m nọ anyị abịakwata biko anyị chọrọ itinye ọnụ ihe gbasara ọnọdụ Peter Obi na ihe na Nigeria ịma na agụụ na-ebute ajụcha anarụ o eziokwu na anyị kwuru we know the give shishi mana enwere mgbe aka agụụ na-agụkọta mmadụ onye ahụ asị mba ịsọ ada echefukwa n'oji mmiri ọkụ egbunyere ya mbọchị ahụ maka na onye agụụ dịgodo ndụ tupu ihe ndị Igbo anyị na-ekwu na onye anyị ji akwụ ịsa agwọrọ ọgwụ tinyegodo nri ori ofu ka o rie ka o wee dị ndụ wee dị m ka ndị a niile na-ekwu ihe ha na-ekwu ọ dịkwa ka ha nwere pọintị na ọ bụrụ na isi m kwuo ngwa tinye ọnụ opinion ka ị na-ajụ ebumnobi ndị be ekene m unu agwara gị na nna mma na-ekwuzi ọzọ ọha gị maka ngwarụ ndị be anyị ka nkenere ka nna nkweta n'afa isi na problem ha bụ na like Isaac Fayose na nke Benin gbara afọ ọnụ achọ ka Peter bịa ka ihe o kwudoro na Fayose na Peter abịa ha afọ ya dịka na otego anyị niile ma na ọ na-akwado Peter and ọ na-akwado ya n'ụdị ọ na-akpa ya bụ nkwado na-akpasu ndị be ha iwe n'ụdị pụrụ iche o wee nọkọta ewere etu o si metụ ya n'obi na ọ dịkwa ga-agasị nwoke anyị na-eso n'azụ ibu John the Baptist nọkọtara mee ya mgbe ahụ si nwoke m ọgụ a bụ Mezaya ka anyị na-enwe anya onye ọzọ so ọ mere ihe onye ọbụla kwesịrị ime na ọ bụrụ onye ji obi eme ihe ụzọ ife na-abụ dị involve nke mbụ obodo na like ise Peter dị enye echichi abụrụ onye main problem a na-akpa mmadụ akpa orugo mgbe Peter ya achọ ọdụ ofu ebe like na o jee na Abuja maka Abuja bụ capital nwee ọfịs ọha nke owoto ị na Asaba mgbede ịnọ Enugu before ijere Owerri ana-abịakwa before 4 o'clock ije go London otu echi ije Greece eziokwu energetic mana o kwezigo ọgaghị Peter o gwezigo mgbe ya enwe ọfịs na-anọ n'ọfịs ya ahụ from morning till Erika from Monday to Friday ọ ya bụ ndị otu gị chọrọ ịfụ gịnụ ha bịa n'ọfịs gị onwe ndị si n'opposition camp chọrọ ịbịa fụ gị maka onwe ndị si n'opposition ya bịa ka agba gị izu ha bịa n'ọfịs gị amara ebe enweta gị
no ngige no otu oje na seminar dị n'Enugu olu 12 o'clock oje nke dị n'ihi ala nke ọzọ na-akụ 1 o'clock ọ nọ na nke dị na Nsugbe dị na na-arụte ebe 2 oje nke dị na Kafanchan eziokwu ọ dị mma gbazuo agụ dị mma mana nwee base strong base reason bụ ihe a na-eme na ame maka ọ bụ na o mee ni of ma Ezik ma nke afọ ọnụ white o ma Ugwumba chọrọ ịfụ gịnụ onye na-ewu iwe n'ebe ọfịa ihe mere a na-achọrọ ịfụ ọga asị abịa n'ọfịs ya Muhammad agaghị Muhammad maka na isi oge ọbụla na-agadị onye na-enweghị iwe na o nwere ike ọ bụrụ na ị bịara Asaba ịjụ ese ndị otu gị o nwere ike ọ bụrụ na ijeru Nwanfe ịjụ ese ndị otu gị mana ọ bụrụ na ị nwere ebe ndị otu gị echeta gị onye kwu nnu anọghị gị na-ejezi ife na ọga anyị ka nsọ ya ka o doghị anya ọ bụrụ gị na-ejezi ife na o kwesịrị inwe ndị otu gị ama gị na fa ọ ndị ama gị na ha n'ụtọ atọ dịka Kenneth Okonkwo ya bụ echiri na ọmịa dagaso gị nọ ndị ama gị na ha long ago ya eso gị n'azụ ya bụ ife dị agha dị ndị ahụ eje ọ ndị ahụ ewere fon kpọọ onye ahụ si ya ka gị na His Excellency kwuo ihe na His Excellency ekwuo Excellency na ọchọ efugo n'ọfịs echi niile ọ na fon ọsị bịa seke kedu mgbe ọga nwere meeting ọsị na 2 to 3 ọsị oke tinye 3:15 nobody should move it o nwere ka ọga nwe meeting mana ha jee na packaging ọsị oke asị gị oke na 3:15 biko gị nọ before 3:15 isi oke ị na-agba dịka nika mana ọ bụrụ na ime etu a like ọ bụrụ na ijekwa nke onye ebi na nkịta onye ọzọ ekunigwa ụnụ bụ ndị na-ekwu ihe a gịnụ ntị ka m gwa ụnụ ihe ụnụ na-achọ abụrụ Peter Obi hello ọ Peter Kena sport like most of us na ndị kpọrọ bụ obedient abụrụ Peter ka na support ihe na support bụ good governance ihe si n'aka Peter bịa ọ bụ na Peter na-eme ihe niile na nkịta onye ọbụla chọrọ ome ihe dị iche bitụrụ nyenwa na Tinubu na ndị otu ya maka o nwere ife dị iche ihe a na-achọ bụ ihe na mmadụ ji soro isi ma ọbụla ọ sị Adam enye chiche ana true ife na ọ denye chiche ị na-eso na ọ denye chiche because na that at the end of the day o nweta ọchịchị a na ọ dị more rewarding than chiche enyere gị ya we ha na-achọrọ ọha yes ya bara ọha mana ọ bụ ndị a na-abụ ịkpọ ya na fon esi arata ọga anyị na kemgbe nya ọsị nye onye 1 million enye gị 1 million ọga anyị na o jeburu datana na o mere mmadụ na saịdị anyị na ọ ha ekwe na ọ chọ ka ebute ọsị nye 3 billion ọ rigolo echi niile mba onye ahụ ịkpọ fon ọzọ esendere gị ndị eke andeke ya bịa n'obibi na ịbịanata gị ego amara ya mara onye ka a bịaluo o nwere ka e buru gị jee na unu ndị eke achọ kramid nwa nye gị eje nnezi akaụntụ gị oke nọ n'ime ị na-asa n'ọnụ nne akaụntụ gị ọfụna ihe fọn na-abụ mebi 300,000 enye gị bill 280,000 ya ka iwe 20,000 wee naba of course na so ụnụ efuzina na Peter na oje ọbịa hụfụ na gị na ya nụgharịgo fọ eziokwu fayoshe ịtara ya mana mana ihe na ị na-eme abụrụ ka ọhụ ka ile Peter ahịa Peter akpọghị ahịa na pati ihe ọ pụtara bụ ka o dozie Nigeria nwenu nwa amadi ahụ obere afọ ojuju maka ọ dịrị izi and like I said ọ carried the burden only on himself. I don't know a reason. O kwesịghị inwe ndị gbara ya around ya bụ ife dị agha dị ndị ahụ eje ihe dị agha dị ndị ahụ eje okwu dị agha dị ha ekwuo mana ọ bụ na eme ihe like that ọ bụ na o nwere people like Kenneth Okonkwo dem na kerefa nke aburi accord okay aburi nke Labour Party ya ndị ya bụ obere ihe na-achọwa ihe esi na-abaghị wepụta ọkwụsị ha na-epụta ọsọ eme so menu Peter ebere Peter mekọrọ onwe gị ebere because ihe na-eje tere aka ekenekwe m ụnụ ọ dị mma meru Peter ebere mana tupu a na-emeri ebere Peter biko jiri aka gị meru onwe gị ebere maka na ya bụ nwa amadi ama m ebe enyiwe ka nsị na ike esi n'aka Jehova mgbe a na-achọ ịzọ ọchịchị nke ikpeazụ azọ enwere akwamozu anyị gara na Ọka Etiti mgbe a na-akwado ịga ọhịa na a nọ n'ebe ahụ wee zute ya gba ya ajụjụ ọnụ ka a na-akpasị nkata ahịa na ka a kwuru na ya ga-anọ Kano
na nara aga Kano orugo n'abalị mbọsị ahụ mfụgwa ya na n'ụzọ ebe ọ nọ na Kano onye anyị nọchara n'ihe na o wee sị nwoke a ọ na-agba ịbụọ ka ọ na-efe efe ọ dị mma a chọrọ itinye ọnụ maka ọ bụrụ na ị maara na ofu onye ada ezu oke na ofu onye ama nọ ebe a nọ ebe a nọ ebe a nọrọ ebe a ọ ka ha mma ịnọrụ onye nke abịa ọga nekwe ihe na for today na ị nwere meeting ebe a nwee meeting ebe a nwee meeting ebe a mana echeghị m na Peter Obi na secretary sef ma m kowekwa secretary na-enye ederi appointment maka na ọ ga-abụ idekata o nwere ike ochi ebe aba ebe ochi ebe aba ebe ochi ebe aba ebe a ọ dịzị ka onye na-adịghị ihe ọ bụrụ na ị mere onye a dịka o mere Fayoche enwere m ike ruo chikịta na etiwe m mkpuo etiwe m mkpuchi nwe ngara ọ ga-ezuzikwa ya bụ nwoke na sistem anyị na-eyuzu ọ dịkwa mma mana mara ka ị ga-agbaweta aka maka na ọ bụrụ na ijere buru ụzọ pụta ebe ni abịa ha n'iti mmanwụ ijere pụta tupu agaba na-apụta mana ugwu adịghị na ọ ka mma ọ bụrụ na ị ga-anọrọ ofu ebe ọ bụrụ na enweghị ihe ọzọ ya bụrụ na ị nwere ihe dịka abalị 3 na 4 ọ ga-eji bụ onye chọrọ ịbịa ọfụ gị ịfụ na nwoke ma merie kedu Sirake Dixon merie buru ọfịs dowe na abịa ịkpọta ha na ịmarịgo na ọbọ ọga ka ị bịa ha niile na-agazi ebe ahụ na-epe anụnụbeghị m onye gara visit Peter Obi maka ama m ọfịs ama m ka ọ nwekwara ihe na ya bụ Peter biko mere onwe gị ebere tupu ndị ọzọ a na-emere ya ebere imere onwe ya ebere ndị ọzọ enweghị ike imere ya ebere maka na amaghị m ka ọ ga-eji bụrụ na ị na-eme ebe a na-agatekwara aka ọ bụrụ na funefune dị etu a ka ị ka funefune ga-adị ịbanyezi ebe ahụ nwụọ ofu gọvanọ chụburu Enugu ka o mere mgbe ọ pụrụ a na-amazi ya njakịrị ma mgbe ọ na-ama ya njakịrị na ebe ihe ọ nọ bụ ịga oriri nwa ebe ọ ga-eri ofe onugbu ebe a ga-etinyere ofe onugbu n'ihe na mana Peter adịghị eri nri na ọbịa mmemme anya zute gị ọtụtụ mgbe ị nọkọta afụ ebe ọ na-aracha aka ị nwekwara ike ọ bụrụ na ị bụ ike agwụ mbọ mana biko ọ bụrụ na ị ga-eme ihe na ị ga-adịtụrụ anyị ndụ ọ ihe ọgọ Moses gwara ya n'akwụkwọ nsọ si nwoke m na ijiri etu a na ị ga-adakwa nwụọ ana ọ bụrụ na ị daa nwụọ na ị ga-afụ na ndị ọzọ nọkwa na ndị a iche na ha ama mmewe na ha ga-emenwe ya bụ biko ndị nso na Peter na epitigo ọdụm ka ga-ezigara ya vidiyo ka onye na-enye maka ọkwa ya maka ya na-agwa emechaa ezigara ya na WhatsApp adị m chọọ na mgbe ọ ga-ikekwa ọ nọrọ na plane o nwere ike okirie ya ma o zuo ike n'abalị okirie maka nwoke ama m ka ọ na-arahakwa ma ụra sef ka mmanụ ka ọ ga-emere onwe ya ebere na ihe anyị che na ọ bụrụ na ị gaghị ya na ihe ga-emebi ọ bụrụ na ị gaghị ya enwekwa ihe na-emebi kama kwa onye na-anya ọfụhụ omehe na ya bụ na ndị ịpịacha okwu nke m bụ na ndị kwuru okwu na Peter mere nke a mee nke ihe unu kwuru agbaghachi ọ dịkwa mma etu unu kwuru obi unu ka a mara uche onye kịta a maara uche onye a ga-amazi etu a ga-esi tinye ya bụ okwu ọnụ n'ụdị Peter biko ị na-aga ịgara onye ịgaghara m ebe ahụ ka nsogbu dị mana ọ bụrụ na anyị niile maara na ịbịa na ọfịs na erute n'ọfịs na anyị nwere ike ịfụ anyị na-akwụ na line erute Abuja ihe na ọ bụrụ na ọ na-abịaghị n'Ọnịcha ka ị ga-anọrọ onwe a na-achọrọ gị na-abịa nnọkọta hafụ na Atiku na-agagharị ụdị ngagharị a ya bụ so dat mbọsị ọ ga-apụtazi ya mara na oke mmanwụ pụtara ọ bụ eziokwu na mbọsị ọbụla ọ pụtakwa ha na ndị mmadụ onye ọbụla na-eto okwute ebidobeghị kampen ọ dị etu a ma ya wụzere ebido kampen biko ị nwere ike ịga zuo ike kwado maka kampen maka na ebe a na-agatere aka Chukwu gwara ya Elijah sị ya nwoke m kunye rie nri oricha ebunyekwu ya ọzọ sị ya na ebe ị na-aga ketara aka mgbe ọ nọzi ghọta ije bụ mgbe ọ na-afụ nri ọzọ for the next 40 days ọ mara na ebe a na-ejetere aka eziokwu so Peter mere onwe ya ebere ọkwa ha kwuru na mpịacha okwu nke m biko ndị be anyị ndị nọ Okwute nso biko menụ ka vidiyo a lụọ ya aka aris triple Dr. Valentine Obi enye m biko mee ka vidiyo a lụọ ya aka maka ihe eji ekwu okwu dat na ndụ ọ dị kara anyị mkpa kara anyị mma o mere anyị nwee hope than not that one day o nwere ka o chere n'ume ka dị ya ihe ọ dị bụ 65 years or 65 days ọ gbadago
mụ amụrụ meri bụ hone ahụ mana ọ na-abụcha nri ya steepụ anụ mee ka hụ na mụ gwara gị ihe gwa gị bụ life ahụrụ ya aka iso onye na-ekwu ọbụla ya were nwayọ unu enu ndị mba 3 story area 3 story ghọta ihe a na-agwa gị ejuzi na mịa maka ọ dị ka sị na ịma na ejigwo mbụsị m na ịchọrọ ise dị nwunye nke adị kpachapụ anya amamihe na ị na-achọrọ ka na-ese ka m pịachi okwu m mara gị enwe nsogbu so ọga Peter ụtọ dị n'ihe a bụ ihe anyị gwara gị inwe ihe ka from Monday to Friday not even Thursday, Friday amana ụbọchị ji eje afụ ndị mmadụ iji eje out mbụ maybe Saturday and Sunday onwe ihe dapụtara during the week ị chọọ your lieutenants kala aka ha bịaruo ha na-represent Peter your lieutenants is as good as you as long as ha bịa represent gị ọsọ ya bụrụ na Kafanchan ebe ọsọkọ ya bụrụ ha ma eje represent gị maka na ọ na-aka mma ijere ya pụta ọpụta n'ikpeazụ ọ bụ na ebe ọ bụ na akwara ozu afụ gị ebe ọ bụ na ehi afụ gị ụtọ isigo na ya pụọ ka majik ahụ your ọra karịrị na-apụta once in a week and ọ ga-enyekwa for your security maka na ife a na-efegharị ndị mmadụ ma ha data na nwere ike onye iche na onye otu gị nwere ike ha ekonukọ asịsị zie na demonzie na ya bịa ezie na ọ na-ekupụta nwa maọbụ na ọ na-akwa grandmother ya eche gị human na-edo nwere ike ọ bụla egwuregwu ka na-egwu nke bụ ya bụzi egwuregwu biko ọ gaghị ekwezina chọọ sọ nwe nọdụ ama na enweghị unu mana adịsị o nwere ndị nwere unu and ya ụlọ ọbụla ịchọrọ egote nwe ya ma igwe obident ha egopụta nwe ọfịs na Abuja ma ọ bụ ịchọ iwere ọfịs Ọnịcha ma ọfịs na ọ bụ na ịchọ iwere Ọnịcha be gị na Ọnịcha ma ọfịs for a change mana eji kama na Abuja bụ na Abuja bụ senta ebe na politics ndị ọcha chefu gị ọ dị politics bi na Abuja chefu gị n'abalị etu onwe ka paakị ya convoy ya were ọkada ma ọ were ụmụ obere ụmụ moto ha ịmụgo nke ha ji eje arụrụ ana pio ata fụ gị gwa gị na ihe na-achị menụ so anyị na-ayọ gị mere onwe gị ebere ka anyị wee dukwuola anyị ndụ epechika okwu ha adabakwa maka ihe na-ene anya bụ ya ịma ịga ha na nke Ifeanyị Ụba mgbe ọ dị ndụ ọ rụchara ruo stadium ifu mbadamba bie ọ pụtazie na village so that ị bịa amarụ na ọ gabatara ndị ga na-akwụ na line na-abịa crowd na-abịa na village na-afụ Ifeanyị o jiri ebe ahụ mmerụ na ebe a bụ ọfịs m ị chọrọ ya na-emeghe na-abịa Nnewi nke a na ọ dị m ka ga-atụ ego ka anyị tụọ ego ka anyị chọwa ya na Abuja etoro onye ego no ka anyị tụta ego ịma onye kwuru okwu na-ekwuka bụ onye a gwara m nke anyị siri Peter ya ga-agụ ihe na nwere ike asị ya gwa ego na ụnụ ga-asa mbara ga-ewe ihe na Abuja ọ bụ na agwa ego na ọgwụ o nwere ike ọsị a ga-eyuze for how long anyị ma na Peter na like ihe na ma m ka 2 rooms ka 3 rooms ka obi n'ime anyị ma na enwere etu o si eme ihe na ka anyị tụọ ego n'onwe anyị ga-gote nnukwute ana mezie ya bụrụ ebe ọfịs ya na ihe na ga-adị etu anyị chikpuo maka na ị nwere ike iwetazi ụdị ụlọ anyị na-ekwu okwu n'ebe pụtara na Abuja nwere ike inye nsogbu ka anyị gozie ana rụọ ya kama nsogbu bụ wike ọ ga-ekwekwe weta ana ọ ga-ekwekwe ọfụnụ na afa Peter Obi dị n'ime ọ ga-ekwekwa ka eme ihe Ugwumba ka m gwa gị nke bụ eziokwu ọ bụrụ na Peter chọọ ọfịs na Abuja echi niile o wetụtụrụ ekwentị pepe kpọọ Nwike so Nwike I want office in Abuja, a very good place. We can go to guy one actually what happened is that let me tell you okay, what happened is that let me get to office. Actually we can say there's one house I have at Sokoro, but it's not too big. I don't know if you will like it. Oh, will you pay? Yeah, Peter. Only one thing about Peter Imohon. Emre kwuru ide na agwụmọrọ Peter ọ na
chukwu ofere n'anya too much. Peter nwere ike ime gị ife ọjọọ etu iburu n'obi na nweta nwoke a chine na mfu ya chine eze niile dị n'ala gị na-afụ o nwere ike onye ọbụla ya afụ mba ibekwe na iwe makwara ya echetara m na tụrụ abịa nke last week so ka anyị na-abịazi taya moto nshọpụ eje tụpụta atụkwa n'ime ọhịa o ji bụrụ na taya moto bụ ibu na egotebeghị dị ọzọ nke nwazi ihe na-echebu taya moto ya ọsị chọta chọrọ nwoke maka ọ bụ onye ibu n'obi na ya azọsi eze ọ dị gifted n'ụdị ahụ na ya na mgbe Wike adịghị as bad as eselu n'ụga Wike anyị agba sekọnd na ihe PDP House of Assembly na Anambra State mana Peter ji ha jene dazụọ ya without akọ ọnụ ihe mebụ that ọ ya ejikwa nwayọ n'obi ofo ya na-eso gị n'obi ọcha ọ dị ka nke ga-esiri ike first of all ọgọsọ ka ka madam na elu ka ụmụazị kwanụ ahụ ka maka ya Ifeọma mma ganụ na o nwetara admission egwazi anyị ahụ first of all because ọ jigoro na family gị nwunye gị enwere sa aṅụrị sị na anya na ebe nye na anya adị mma ọ gaghị gị na gasezi n'okwu gị na gasezi n'okwu ịkpọzi na yiyo ịmana ngopro n'ụlọ gị ibidogobe gị ịnụ ọgụ so na Peter chọọ and ndị like ya okwu etudo n'ọchị na Abuja ndị like ya na Abuja ya sị kama ka ha paki out from their own house nye house of secretariat no a na-emegbu eme a na-emegbu eme mana ekwetịga ekwekwe m nyanwe ịkpọ Wike gaa maka inye ya ana bọs o nyere enye o ji bugharịa ya na Port Harcourt ya pụtabeghị na ya ndị ga-enye ya ka nkụ ibu na ama m ofu onye na Abuja ebe o ji bụ mere ọfịs ebe o ji bụ mere isi ụlọ ọrụ ya buru ibu ana ka nkụ o mechie esi ebe ha shift o adịghị m sure na o bidogo use wee kịta ọ bụrụ na ayọọ ya ọ bụrụ na ọ da atụ egwu ndị APC nwere ike nye ya na se use godo ebe a ndị ga-eme nwe ka nkụ mana ọ bụ ha na nke Wike ekweta ha mana kwetara nke Wike angwargo awụ ma onye kwere ekwe n'ụdị nke ahụ ọ bụ na o si ike ya chọọ ndị ife anyị ụba I'm sure na ma ọfịs ma protein ha like inye ya ka o mee campaign awụsa adarụgo ogbe nke okpu mgbe ana m asị gị na ọ bụrụzikwe na onwe ha ka m na-ekwu enweghị ka ọ ghara iwe ọkwara ya okay. Goodbye,